Nyang number mama, nyang number ya to bari gime. Awa na jema. Dede, acha to be fu no boy again. Na kwendo nwegi na. Acha me fu no boy again, na kwendo nwegi. Kedu onye ego na abụọ bi? Anti. Ịma afe? Kele afe? Ọgọchukwu onye. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ. Ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si na steeti Anambra wee nweta. Dịka mama anyị a ị na-ahụ n'iru ebe a zipụtara ya bụ ihe onyonyo bụ nwaanyị ama ama, onye nke ama n'efere mba ụwa eji Children Mopo wee mara. O zipụtara ya bụ ihe onyonyo nke na-egosi nwata nwoke a ị hụrụ ebe a, onye nke ọ kọwara na ọ bụ ndị ọrụ nchekwa obodo Ọzọbụlụ bụ ihe kpọtara ya bụ nwata nwoke dịka nwa na-efu efu. Mgbe a na-agba ya bụ nwata ajụjụ ọnụ, ọ bụrụ na obi be mmadụ na Ọnịcha, asị ya kedu onye ibi na be ya, ọ sị na ọ bụ Aunty Ọgọ ka o bi na be ya. Asị ya kedụkwanụ ebe Aunty Ọgọ nwa bi, ọ sị na o bi na Electrical Street na Ọnịcha. Asị ya gị nwa kedụkwanụ aha gị, ọ sị na ya bụ Sunday Alọzie. Asị ya aha nna gị kwanụ, ọ sị na nna ya bụ John Alọzie. Ajụzịa ya sị ya kedụzi ihe mere iji wee gbapụta na ya bụ ebe ibi na nke antị gị na Ọnịcha. Ọ sị na agwa na-akpaso ya ebe ahụ adịghị ya mma, na ha na-emegbu ya n'aka. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwata nwoke a dịka ya bụ Children Mopo gbara ya ajụjụ ọnụ. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Na-ege anyị ntị, biko n'abalị ka ndị AVG sekuriti si Ọzọbụlụ wee kpọọ nwatakịrị a wee kpọtara m ebe 8 nke abalị ụnyaahụ. Deeti ya bụ 21 June 2025. So nwatakịrị a, kelee afa gị? Sunday onye? Alọzie Sunday. Kelee afa papa gị? John onye? John Alọzie. Kelee afa mama gị? Aṅụrị? Na-ekwusi okwu ike. Okay, wa afa mama gị. Kedu onye ego na abụọ bi? Anti gị. Ịma afe? Kelee afe? Ọgọchukwu onye? Ọgọchukwu ka mma. So Ọgọchukwu. Kelee afa die? Afa die bụ Wadandoka. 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 Kelee ebe unu bi? Ọnịcha. Ọnịcha. Kelee afa streeti unu? Electrical. Ị na-ejekwa akwụkwọ? Okay. Ka efe ị na-agụ? JS1. How old are you? 14 years. Ka emezi ji gbafere ebe ife wee bụ n'obi gị ji wee si ebe a wee gbapụ? Ebe ka etu o si emerụ? Kedu ife a na-emekarịcha ịma na nwata mee ife ọjọọ apịa ya ịtarị wee nye correction? Ihe niile mere na ọsụnọmụ ndị nke mere ọsụnọmụ nke na-eme ọsụnọmụ nke ọ na-eme na asị na ọgụnwa ma ọ bụ ngume ma ọ bụ ngumerụ a na-asị na ọgụnwa. Ka ebe parents gị bi, mma gị na mpa gị bi? nọ na Imo steeti. Kesa gị ọrụ Imo steeti? Osisiọma. Osisiọma? Osisiọma? Kafa village ọrụ Osisiọma? Umeka. Umeka? Ụgba junction. Ka afa dadị gị na nwa mee gị? Na-ekwusi okwu ike. Daddy afọ daddy mbụ. Bonite ihu elu na-anya na kamera. Anụ soka. Alọzie. Ngwa so ọ ka nje chọọ onye ndị nwe mmekwe ka mkpụrụ obi a na n'iyi. Daalụ m. Ọkụikirichala ya bụ ihe onyonyo. Na-etufughị oge ihe onyonyo ọzọ anyị ga-enyekwa anya na ya bụ ihe onyonyo nke anyị si na obodo Igbo Ukwu nke nọ n'ime okpuru ọchịchị Agụata na steeti Anambra kwa wee nweta, bụ ihe onyonyo na-egosi nwata nwaanyị a, onye nke akọwara dịka Chisom, bụ nwata nwaanyị bụ afọ ime. Ma dịka ndị ya bụ obodo ndị mere ihe onyonyo a si wee na-akọwa, ha si na ha amaghị ebe ya bụ nwata nwaanyị si wee gara bata na obodo ha. Ndị ya bụ obodo bụ ndị mere ihe onyonyo ahụ wee na-akọwa na ihe nwata nwaanyị ahụ na-eme bụ
ọ bata na be mmadụ ọkụ aka ọsị gị biko gị lekwa ka ọnọdụ ya nọ, amaghị m ebe ọ na-asị na ọ na-eje mana o nwe ka o si wee ribido ya, gị biko ka ya dị na be gị na echi ka ya gakwa n'iru wee gawa njem ya na-aga ịnabata ya. Ụfọdụ oge ụtụtụ echi o sikwa be onye ahụ pụọ gaa chọwa be onye ọzọ ọ ga-anọkwa ụbọchị ahụ. Ụfọdụ oge isikwa n'ebe ahụ pụọ abụrụ nsogbu. O wee nwee otu nwoke ji nwaanyị, onye nke a na-akọwa na ọ nabatara ya bụ nwata nwaanyị, anabata dị ya na-emekwere ya ka nwanne, emegide nwunye ya bụ nwoke na ya bụ Chisom na-akpakọkwa. Chisom na-asị nwunye nwoke na ọ na-achọ ụlọ na ka o nyere ya aka chọta ụlọ, nke ya bụ nwunye nwoke ahụ duru Chisom wee gagharịcha ụfọdụ ebe ha na-achọ ụlọ. Amaghị m ihe mechere se were ya bụ nke nwoke na Chisom, mana ebe ya bụ okwu nọ wee nwee ka o si wee dị bụ na ya bụ Chisom mgbe ọbụla a jụrụ ya kedu maka ezinụlọ gị, kedu ebe isi, ọ naghị ekwu. Kedu onye tụwara gị ime, ọ naghị ekwu. Asị ya kedu nne gị, ọ sị na ya na nne ya na-ekwu na ha kụdiri ma n'abalị ụnyaahụ. Asị ya ngwa gị weta akara ekwentị ka akpọ nne gị, ọ sị na ọ naghị eweta. Gị weta akara ekwentị nna gị ka akpọ, ọ sị na ọ naghị eweta. Ngwa weta akara ekwentị onye tụbara gị ime, ọ sị na ọ naghị eweta. Ya bụ ihe ewee bịa gwụ ha bụ ndị obodo ike, emewe ihe onyonyo wee tụpụtasị onye ọbụla mara ya bụ nwata nwaanyị makwanụ mara ezinụlọ ya ka ha gbara ọsọ bịawa n'obodo Igbo Ukwu bịa kpọrọ nwa ha. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ka anyị nyonyekwa anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Biko na afọ this girl ọ na-afọ afọ onye a bụ Chisom, anyị amara onye ọ bụ. Anyị nọgide n'afọ ya n'ogbe a ọ pụta ọbịa bụ onye nke a ọkọrọ ya sị ya biko na nke na biko na o nwere ebe ya kọrọ ụtụtụ ka ọ pụọ. Onye a anabata ya ụtụtụ ọ pụọ kwuarabakwa oburu akpa ọ na-ebucha oburu akpa oburu akpa oje dọba n'ihu be mmadụ. Ịgọkọta emegidego anyị sị ka anyị nyere ya aka bọta e nwere onwe ya ekweghị isi akpa asa mmanya nọ ya anyị nọmba onye tụbara gị ime problem, ya anyị nọmba mpa gị problem, ọ daghị ekwe. So biko na onwe onye ma onye bụ onye a ya biko ka ọ na-afụ vidio ka ọ bịa kpọrọ ya anyị na-eje mmechi ntiri na polisi na. Thank you. Now, ike gburu mmadụ na-achọ onye oge eti na problem because ya kịta onye oge ekwe na problem ka ọ na-achọ onye dị ime. Ọ na-akwa onye ma onye nwe nwa ya bịa kpọrọ ya. Ịghọtago? She come here. When I go meet her for house. I tell her say, but I see you. I beg, make I stay for this place. The rest my auntie say they find house for me from make I come and check. So now I can say, make I go there for this place, the rest my head. Now the man come agree. I can't tell say even if they give me food, say I feed the cat for my food for myself. Make if not food be okay, be problem. Make you not give me food, make you know what about. So why you cause this man call him mama say wait, I should talk to you. Oh my God, 9. If every time this one will come, go tell auntie Ozioma. Shut up. Go tell auntie Ozioma say me talk loud. Say nothing concern me and I say make I come out. Say you don't tell for food. But why the man no come meet me say nepa. Iya hamu na give no. Buzo tako yesu ede. I should go tell auntie Ozioma. I don't talk anything more. Every day, any small thing I go do, this man go shot for me. My auntie come call her, ask begging wife say. Make him please follow him wife. Make him wife follow me. Go look for house. Go ask him wife for house. Make him please follow me. Go look for house. Say them they find them never see. Say if make she feel help me put hand. Go look for house. Now him wife if your wife follow me go finish come back. Go carry him wife go back here. Then I say why you go follow this idiot? This idiot get the walk up and down for this idiot. What of you? What of your mama? Have you connected? Don't talk to your mother. I talked to my mother yesterday night. Yes, give me your mother phone. That's a man here. Let's see if you number. But it's a good amount of nobody. Good amount of nobody. Number one. I want to. I told you who the mother. Them number one. Them number one. She said, "Most I do with Bella. What the problem can happen to you now? Who they won't call?" Yesterday night, give your mother number. This man, why they tell him? Let me try this girl. I can not touch this gate. Not touch this gate. They say, he learn blue and so normal one na Lagos. Normal one na Lagos.
But I'm why you go wash for chest? Papa say no Basham, but if they give my power allegation, say my port. I'm a port to look at condition when there like this. I don't believe. My port said no Basham. I can't be food away again. I couldn't wait. Now, put Maggie. Whatever number Maggie said, the guy with it. Whatever number you're trying to guy with it. Whatever number, if one more, ever kiss it here. Ọkụikirichala ya bụ ihe onyonyo ya bụ ihe nwekwara nụ ka o si wee dị o maka mgbe m na-ekiri ihe onyonyo a abịa m na-ekiri ya bụ nwata nwaanyị ka o si wee dị n'anya. Ọ dịghị ka onye a na-eleta anya, ọ dị ka onye nọ n'ajọ ọnọdụ. Mgbe na-ekiri ya na-atụle ọ ga-abụ na o nwere ka o si wee nọrọ, ọ ga-abụ na o nwere ka isi si wee na-agbaka ya agbaka, mana okwu ọ na-ekwu anaghị ada ka onye isi mgbaka na-eme. Okwu ọ na-ekwu na-adanye n'anya ya. Okwu ọ na-ekwu na-ada ka gasị na ọ machara ihe ọ na-eme, mana ọmụma wee na-eme ya. Ụfọdụ ndị mmadụ na-asịkwa na ọ dị ka isi mgbaka na-achọ ịpụ ya. Ebe nnọ wee hụ ya bụ ihe onyonyo dịka ndị mmadụ na-edenyechi uche ha. Ụfọdụ a na-asị na o nweghị isi mgbaka na-achọ ịpụ ya, na ọ ga-abụ na o nwere nsogbu mmụọ nke a na-akpọ spiritual problem. Ụfọdụ asị na ọ bụghịkwa spiritual problem, na ọ ga-abụ na ọ tụtara ime ezinụlọ ya achụpụ ya. Onye tụwakwara n'ime agọlarị nwa o bu n'afọ, na ọ ga-abụ ihe na-ekopụ ya bụ nwata, nke bụ na ọ chọọ dịka onwe onye ọbụla mara ya ga-amata ebe ọ nọ. Ụfọdụ ndị mmadụ ndị ọzọ na-asịkwanụ ka ọ ga-abụ na ya bụ ime nke ọ dị na ọ chọrọ izobe onwe ya otu ebe ka ọ mụọ ya bụ nwa ma ree ya bụ nwa ere. Ihe ndị mmadụ na-ekwu dịka ha na-ekwuche ha ebe ahụ, okwu karịrị ebe ahụ. Mana gị bụ onye na-ekiri ya bụ ihe onyonyo, kedụkwana ebumnuche gị? Kedu ka isi wee hụ ya bụ ọnọdụ nwata nwaanyị ahụ? Kedu ihe i chere na ya? Deere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị. Na-etufughị oge, ihe onyonyo ọzọ ngachakwa ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ọzọ nke anyị nwetara site n'obodo Isuọfịa nke nọkwa n'ime okpuru ọchịchị Agụata na steeti Anambra, bụ ebe ndị ọrụ nchekwa obodo nwudere nwata nwoke a ị na-ahụ n'iru ihe onyonyo a, n'agbanyeghị na emechiri iru ya emechi maka na ọ ka bụ nwata nwoke dị afọ 14, bụ 14 years old boy. Onye nke a sị na ya na enyi ya nwoke kpuchiri iru ma were mma daga wee gaa na nke otu nwa agbọghọbịa ka ha gaa tichaa ya mgbe mmiri na-ezo n'ụtụtụ ka ya bụ nwa agbọghọbịa na-akwado ịga ọrụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, agaghị m aga akọchawa ihe niile ha kọrọ ebe ahụ, mana ka anyị niile nyoo anya na ya bụ ihe onyonyo ma nụrụ ka ha si wee kọọ ya bụ akụkọ. Ka m pụtakwanụ. Bịa, kedu afọ gị? Kedu afọ gị? Onye? Chibunna onye? Usogbu gị? Onye? Chibunna Nwafịa. Onye ebe? Onye Ebonyi steeti. Kedu ihe mere ji wee jide gị ebe a? Gị ka ime n'ụtụ a? O nwere onye ọnwụ? Gịnị mezie? Ị chọọ ikwu okwu? Unu ya afụ obere nwa anụnwa ebe a kịta anụnwa. Onye awụ nwa Ebonyi steeti. Ya na eperensi ebe a na-emu ya. Kedu mpi ahụ? Na mpa the boy. Brother Biko. Brother Biko. Onye akịta awụ mpa the boy. Ị na-aghọta? Then onye nke ahụ mmadụ boy. Brother Biko. Ị na-aghọta? Ha bi na be Dominic Okeke na Okpoko. Bịa nweta m ihe ga-enu. Ha bi na be Dominic Okeke na Okpoko Isuọfịa. Wee jee ebe dị young lady n'ebe a n'ụtụ a ebe tonight mgbe mmiri na-ezo. Wee kpukọsịa mask. Bịa ife na mask ahụ na ha otu ekpu ihe. Wee kpukọ mask ha according to the boy na ha dị mmadụ abụọ. Wee kpukọ mask wee bata ebe dị young lady.
nwata nwaanyị a na-asa alụ n'ụtụ aka ọkwụ dafịa sachasị pasị ọgba n'ọba na debe nga na bịa n'ihu ọnụ ụzọ ya na be ebe ha bi ebe ka ebe obi ibe mma na bọọgụ be nwanne nke isi akụwa nke anya ọgụ Okonkwo nke a na-akpọ Ikemba n'isi akụ ebe ahụ nke obi den mgbe ọ pụtasị ka ọ kwụrụchazi ọ jebezie ebe ọ na-alụ pụtazi ọfọdụ ofu pas ya anụnwa ya wee chọbazie the pass so a boy pụtazie somewhere this boy na onye otu ya ofu n'ime ha wee pụta were the pass ya mara na ọ pass ya ka ọ na-achọ ọsị na ọ dị n'ime ọfịa so the woman na-apụtawazie nụ ka ọ na ya nweji pass ka ọ na-azie pass ya ọmịa daga oji wee sị the woman na-ekwe n'okwu okwu ya sụwa ya the woman wee force ahụ wee tifu gbapụzi ya gbapụ outside tibezie mgbu na outside so mgbe ndị mmadụ dị gbakọtabazie those boy gbapụ ọsọ ewekpọwa ya na fọ mana meanwhile before then o nwere nwanne ya nwoke a na-akpọ Biafra onye Okpoko na ebe anụnwa so ya nwere in the scene mgbe akpọziri egwukwa ife na-eme bifo anyị nwe na-agbatazi PG kpara anyị na-agbata Biafra wee jide nwụzi onye nke a ihe akịta na-afa ka o sikpuru ihe a ebe a wee ebe o si afụ ụzọ ka a ghara ime onye ọwụ onye Ebonyi steeti dị na ọ sị na nke ọzọ ọ gbọzụgo afa mmadụ 4 ka ọ 3 even anya chọgodo ejekwa mana Ikenga jekwa mana even na ekọmanda Ikenga nọkwa ebe a life iji gbogbo na ejezugo Ikenga niile so jekwa na skuul ebe ọ sị the boy na-agụ akwụkwọ ka ama na ga-esi from ife a school register wee dictate the boy maka ọ na-akọwa na ya ma ha the boy fully kama na afa the boy wụ Chigbuo onye ka iso na-aza Chigbuo Igwe ị na-aghọta mana according to this woman o nwere afa nke afọ ọkpọbụla before ka afa nke anyị ọkpọbụla Kọsala so ọ chọghị inye anyị ezigbo name of the other person and then anyị afọ na nwa 13 years ma 14 years ọ bụla afọ ka onwe ha onwe dị afọ anyị ga-anyị enwe the pọbụ ịtachi ya ị na-aghọta mana si ibe na-enye m nsogbu nchọka ngwa ndị be anyị ọkụ n'ụfụ ndị a na-etinye gasị n'ụlọ anyị kpọrọ ndị Ebonyi steeti na Abakaliki ya wujusie n'ụlọ ha bịazie ebe anyị chọba ndị ha na eje asụwu a small boy like this onye Abakaliki from Ebonyi steeti na this age ka ha bụ daga ijebe mmadụ isuwu mmadụ wee zuo ya ori ọ bụrụ na nwaanyị a adụ nkreve nọf tiwe mkpu ọ bụrụ na mụtara daga n'afọ enwere ebe anyị na-agaghị amụ ihe mere nwaanyị a na-aka ọja enwere ka a na-aka oji a na-aka ọcha so ndị be anyị ekwesịghị iti this little boy na ife a mana ihe anyị ji mezie nne m anyị bụ ọsọ nne m asọ onye ngen ihe anyị ji mezie na ụka ndị be anyị mara bifo ị na-etinye mmadụ n'ụlọ ma ọ bụ Abakaliki onye ọsụkwa ya wụrụ biko jụọ esi ofuma bụ ndị ihu nwere n'ofuma jụọ esi ofuma ị na-aghọta bifo ị na-etinye mmadụ n'ụlọ biko na ọ na ihe a this boy ha plan ụtụ anyị na enyi ya nwoke na ọ mehafụrụ ịfụ na problem adịgo but anyị chịkachikwa n'anya ka anyị na-achọ onye nke ọzọ ọ chọghị ịgwa ya eziokwu edi ife ahụ and we don't know what else to do because ọ nọgwụ nwere ya onye ọ bụ ma ọ maala ya atụ onye ọ bụ mana ọ sọ ya na ọkọsara ka afọ ewu ọ sịra afọ ewu Chigbuo mana ọ na nne ebe achọ ka anyị hafọ nne ova ka mana ojaji aka gwa ndị ife ahụ gwa nke wee eziokwu ka amụrụ ebe si akwa onye ukwu gwara ndị be ọ ga-adọrọ na maka kwesịrị uche isi ofe na-ekwu thank you so much. ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara nletu anyị si eme ya deere ebumnuche gị otu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye ekelekwa m gị wee na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.